Good morning, good morning, good morning. Ekene m unu. Gịnị na-apịọ? Mkpọtụ a na-eme ọ ga na-emegodu for now. Ọ na-amagodo ebe m nọ na mkpọtụ bịa. Olise Edmond shall stand. It's akposhi nri glassị akposhi. Okay. Yes, chefugo. Agụghị ụzọ agụghị ọnụ. Ife ọbụla anyị na-amarọ anyị ga-amụ ya. Onwe ife gbagwojuru anya anyị na-idiri eju anyị. Ihe tege. Nwa bebi. Sorry na-ewe n'iwe o. Nna ahụ afa. Keke na-eme. Mụọ. Etugo dan. Abi. Ngwa mfi. Okay, m na-eme itigaba. Nọ na shop. M na-eme live now. Sure. So I see baby. Wish. We won't come enough battery. We are on. About going to go now. All right. Good morning, everybody. I'm not yet a gum. Can I make it? Say me, I want them. We go one day, one mother. Actually, as a look, I can end up money. When I see you, if I fall, sometimes. Ọ na-adịba anyị ka ọ bụ original na-adị anyị ka na ọ bụ original. Eventually itinye aka bụ na ọ bụrụ na unu n'anya mgbe ụfọdụ na nwa baby virgin according to somebody na-awụ ọnọkata ọma anyị ya ọ na-eme ya. Picture nke nwa na-awọchi agba ga-afụ bụ pictures ebua. Pictures ebua ị ga-afụ bụ ọ bụ ozi na-efolo video oge emelụ video of Jesus mgbe akpọgidere ya n'obe. That video emelụ mgbe ahụ ebe na oge akpọdobelu Jesus nke film n'obe. Ọbịa ama anyị ona a screenshot onye nwaga capture ya wezi ame kalenda gafecha ebe niile. Kalenda ahụ anyị fụchara ya n'ime na anyị mgbe ahụ wee chee na onye a bụ Jizọs, chee na etu a ka ọ dị. Pictures ị ga-afụkwa abụ Undertaker. Oge Taker na-agba mgba nwezi oge elue o decide na ọ chọghị imeri onye a efusi anya. Oge ahụ ọ ga-anọ n'ala ka ife nwụrụ anwụ ịma oge ahụ style ya before bụ ochi ibido binie once. Ma nke kịta abụzi na owozi nke onye emezi ikuzi obi n'izie o emezi anyị onye ebe ahụ ọdọtụ ya na ofe isi ifisi eve azụ
ọma anyị ahụ na omezi anyị nwere niile na ya ka ya bụ gere gị otu dị efilichiere Undertaker ka nna akọlugo ontu na nke ga ọgwụda etu esi emego niile ya se ọma anyị na so mụ wasị eze ụmụ iyo onye ọjọọ ọsụ dọla analyze ụmụ ya na ihe niile a gịnị choo ihe niile abụ gịnị choo anụnwa a na-eme ka a na-abụ nkilisie mgbe ụfọdụ anyị mana after choo ọ bụ gịnị casting after choo gịnị casting famelụba choo amelụba melụsịa anyị ma bịa mee ya analyze ihe niile a ka m ka a na-alụ ịnọkata ime anya gị na ete ọnụ anya gị n'ime ya choo so mgbe ahụ Undertaker na-eme anyị na bụ omezi ya ọ na-eme anyị ya omezi na emere ihe emeri emesikwa meribia na ọpụ na anya niile ahụ ọtọ ọnụchiri na ejuzie kịta a na-emeri ya ọpụtazi na omezi anyị ya na ọ da anatazi pawa n'ite mgbe na ike agwụgo nwoke ọ nwe oge elu arụ ga-agwa gị eziokwu ebe a na-eti mmadụ na na-ebini ebe na-ebu okorobịa ejigo gbagote aka ọhịa ọ na-eje na junction box dị n'ukwu o nwekọ ezigbo kịtịkịtịkịtị n'isi ịghọta na egwu abọzigo ogwu ụmụazị that's why eji bido meribịa anyị ahụ onwe ihe dịka na o nwere pawa ọ dọtara ma na o nwere ihe mere ọ dị extraordinary ife nji ekwu ya bụ na nwa bebi virgin na-emekwa anyị ya like that ọ nọkata ọma anyị ya na omezi anyị ya ndị otu ya niile etu anyị si ekiri WWE mgbe a ihe anyị na-echedebe bụ oge Undertaker ga-eme datin na o mee ya hope adịgo n'oge win anyị afụgo oge o mechara datin mechi ile ya mee nke a kezi onye na ya nụrụ ọgụ ahụ ọ dịka CM Punk oruo oge ahụ o meziri isi na ejebezi anyị na anụ n'elu ya na CM Punk kwatughara ala awa ya so otu a anyị si anọ in anticipation oge ahụ otu a ka ndị followers nwa bebi virgin si anọ in anticipation mgbe ọbụla ọ mere anyị na ihe ọ na-okwuzi oge ahụ na crowd ịma na o nwere fans ya na Chelsea fans enwe ihe dị iche mgbe Chelsea bụ Chelsea ka ọ n'ụfọdụ ndị ala anyị na-ebiri dị n'ala Igbo ndị kwe na ndị ekwerọ oge nnọma na Igbo be anyị na o nwezi ife a ga-emeta ya bụ oge anyị nọkọta nwee ife dịka na-asị na-enwe fans na Chelsea ebe a ka enwe the most unreasonable people n'ụwa ebe a ka enwe the dumbest people ebe a ka enwe the worst madness na Chelsea amakwa na ha ga-ebu ọgụ bịa ahụ mana onwe anyị ada atụ ha egwu ịghọtago anyị karịrị okwu anyị kote Chelsea fans etu onwe ya dị iche ị na-aga a na-eme mkpọtụ ịnere ọ bụrụ ebu komkom ọ tụtụrụ na Rosebin buru ya n'azụ yiri ogologo efe na-akpụ n'ala ọmapụta ahịa Chelsea ọgbakwa ya na-ekwu eri esi na ya esewasịcha isi were ọkpa na-abụ gwe mmadụ na dis na-eme anyị na-agwa ya na ya yelo kaadị onye Chelsea ajụwa maka gịnị ka eji enye ya yelo kaadị ọ bụ ụbọchị dị na onye agba ya na-ajụzi ya ọ maka na onye agbaziri ya ka ihe eji ya agba ya ọ sịghị ya ma ọ bụ na ya agba yelo kaadị na-ebukwa ụzọ jee maa ya onye nke izi ifuru onwe kaja mentality dị otu a ka ụmụ nwa bebi virgin si eme na nwa bebi virgin na abọbịa ọma anyị ona ndị a niile ala na-agba ha nwere nchọ ka nkụziere unu gbasalụ ife ndị a na-try to portray ife fa na-try portray bụkwa that same thing ha gbaala ọsọ systematically na-abazi ya one bụ na
ọ bụrụ na enwere ụbọchị ọbụla akpọrọ Sunday, ụbọchị anyanwụ dị ya. Ife ndị ọcha ji katọgbu anyị bifo na fast na anyị na-efe anyanwụ. Na-egekwa ntị o, agbụba nne gị ma nna gị mgbe ihe a na-ekwu na-eme. Ha fụrụ anyị na anyị na-efe anyanwụ. Ọ bụrụ na efe ụmụ agbọghọbịa anyị mgbe mbụ, ese ya tatu anyị na-ese mgbe ahụ bụ a na-akpọ ya bụ ide uli. Efu ndị agadi nwaanyị oge a ga-esecha ihe ebe a ma n'obi ha, a na-ese tatu. Ụfọdụ ga-ese ya dịka umbrella n'obi ha. O nwere ka a si esecha ya, mana ịda na-ise anyanwụ n'iru gị ebe a, ọ na-esele ya n'aka gị. Emegidere eme ya na epic movies ị na-afụ na Nollywood. Ị na-afụ na ụmụ nwaanyị na a na-esecha ihe ụfọdụ design ịchọ, ma mainly a na-esekarị anyanwụ n'irufa. O nwere reason eji ese anyanwụ a. Nwoke na onwe ya nwere ife eji adọrị agwụ. O nwere nke a na-akpọ anyanwụ na eze enu, a na-adọ ya dotuo ya. Nwoke na-adotu ya adotu. Afọ anyị na anyị na-efe anyanwụ ka the significance of anyanwụ ọ ife ị ga-ajụ onwe gị. Now isi onye Igbo na ife o nwere bụ anya ịtọ, ọ sịghị ka eke esi wee nwee anya ịtọ, mana the same person ga-atọ ọnụ tuo mmadụ alụsị. Okoko na-ata alụsị bụ anya na-atọ, ọ ga-etu ya mmadụ, mana ọ ma ihe ọ na-etu onye a. Ọ makwudu na afọ ị na-etu mmadụ na ihe ị na-etu ya nwere meaning. Ọ ghọta ihe o mean. O jee n'ụlọ ụka oridie meaning ya tụbie Jizọs mmụọ ka mmụọ, Jizọs okoko, Jizọs nke a na ndị otie. Jizọs gaa o nwere any significance to anyanwụ? Ọ ajụ ga na-ajụ onwe, mana achọ ka ichekata echiche n'ụwa otu ihe na as a religious person ka uche gị gbaa that side. Jizọs gaa ka ọ na-abụ ese elu gị foto na kalenda werekwa disk anyanwụ ati ya n'isi. Ị na-afụ ya mana o nweghị ihe ịkpọrọ ya. It's nothing to you. Ka ifunugo foto Jizọs a na-esere anyanwụ n'isi. Ị na-anya ị ga-afụ na onwe disk ị na-afụ ị na-afụ n'isi. Ese Jizọs na kalenda ị na-enye anya n'obi, o nwere ihe ya awụọ ka ọkụ like this. Ka ị na-afụ ya, the same nri ahụ si n'obi ya ka ị na-afụkwa n'isi ya. Ife a bụ anyanwụ. Gịnị bụ anyanwụ? Kedu ebe eji step ya down n'ụlọ? Kedu ebe eji enwe thunder? Kedu ife mere eji enwe thunder? Kedu ebe eji enwe thunder? Ọkwa elusi ụlọ, ọkwa nwere ife etinye n'ụlọ ka ị step ya down. Ọkwa enwe such thing. Ụka ga-omegide datin ka na omegide ya. O ya emegide ya ka ịlụpụta ụlọ, mana a ya achọ ka ị nwee full knowledge of ihe ị na-eme. Ya ka ụka ji wee jọọ njọ n'oge limit gị from ịma certain things ị kwesịrị ịma. Ọ ga-limit you from exercising your powers. Ọ ga-eme ka ị mara na ị nwere power, ma the power nọ n'ime gị na-ewaste. Emezie ka ị dị powerless. Believe or no, another power kwụ n'ihu ka gị. Power dey around you that you can harness and use it nicely. Limit ye gị na ị ga-amụ ya, sisofu onye a ga-amụ ya. Ejubo onwe kedu ike eji akwatu